so ka njikwa ụlọ o nwere chọrọ jụrụ ụmụ nwaanyị ndị a na-abịa na be fada asị na na-ebujeli elu a na-ewejeli efu a na-eje edozibi ụlọ mana ịma ihe a na-abịa ede ha na-aga edi mmiri arapụghị ya ma ga edine fada arapụ enyi ya nwoke na ga edine fada ma ndị na-eje edine pastọ ma ndị si na na-edine pastọ na anaghị na nke pastọ ji asụli akwa ego edine pastọ ka njide nke pastọ na-atọkarị egwu amatị na adatụ n'egwu chukwu adatụ n'egwu mmụọ nsọ adatụ ndị je edine pastọ na fọda mana enwere ike ejide ya pastọ nwere mmụọ nsọ n'ụgbọ nsọ pastọ na anọchi na anọchi nke pastọ na-atọkarị nke pastọ na-atọkarị ka nke fada na-atọkarị ọ dịkwa nke fada na-atọkarị ọ dịka anọchi na nke ya anointing Buddha. Oge ahụ na anointing Buddha, ọ dịka nke a na-atọkarị zaa na comment section biko a gasị ka njụ ọtọ ka ama ma nke ndị fada na-atọkarị nke ndị fada na nke ndị pastọs na-atọkarị ozugbo nwa ya kwụ ndị saịdị nga na-ata ndị chọrọ ndị na-ata na pastọs and priests so zaa na comment section ọkwa nke ọda n'ụlọ taa emesi ya